ihe anyị like ka ha ji mere anyị ọjị. Biko ndị Igbo be anyị ekelere m unu. Mgbe anyị na-abịa asị anyị na South Africa n'ọdịkwa egwu. Okay. Mụ asị oke ebe ọ bụla ọ dị egwu mụ abụ egwu mụ onwe dị ala bụ egwu ka anyị jebezi egwu. Isi oke nwa bịa oje kụpara o nwere ihe nkobere ya n'olu kwikaji ya si abịa ka anyị jee. Mana ka anyị si buru ya n'obi eche m anyị pụọ n'airport agba ebe a gbara egbe were jebe. Mana anyị ruru airport gwụkwa n'ala otu anyị ejegide natalue ebe anyị bịalụ adịghị anyị anya. Ịgbago na pusu si na mmekọrịta arụ bụ ụtọ nwanne, mana amụme eme ụmụnna na onye ọbụla maka onye iro ya, maka ọ bụrụ ebe ọbụla a gwara ọjị taa. Ọ bụrụ ebe anyị awụ ọjị nye gị nọmba 1 gwa alịla aṅụ ọgwụ. Maka na uche ka eji ebi township, i nwere uche village bie township ịma nkwụ ụgwọ ụlọ, mana i nwere uche na-abịara ma bịa bie na township ihe eme nke ya. Ọ batara akụ letara akụ ụlọ ya ka eji ama na mmadụ pụrụ ọrụ oyibo. Mana remember na onye pụrụ apụ pụrụ onye nọ n'ụlọ, onye nọ n'ụlọ nọkwala onye pụrụ apụ. Maka anyị pass information South Africa ihe na-eme anyị apasikwa nke na-emekwa na East. Mana achọrọ m iji ohere agwakwa ndị mmadụ imirikiti news ị na-anụ na-eme n'ala Igbo ọ dịkwa ka news anyị nwa na-anụkwa na-emekwa na South Africa. Mana number 1 eri mgbe anyị ji bịa aka na akụ anyị geografi anyị anaghị anya. Abịakwa m ebe a wee fụkwa na iwe elikekwe ọzọ ebe na nwansi gbe were egwu ọkụnụ ọ wee sị na nwoke ahụ ewee sị na nwa ya nwoke jere ọrụ oyibo n'ọtọ ebe ahụ. O wee sị nwoke ebe wee jebe ka ya mara iwe ji nwa ya n'ụlọ oyibo wee jegide wee luo ebe o wee lepụ anya o mee ka ọ baa mba. Nwunye nwoke werekwa ihe ahụ ji ya na inyekwa nya nwakwa. Nwoke mmadụ anọrụzie ebe were ọsị ilesiala na abụọ dị nwa n'obi ya lụnye ji n'oke olelu ya egwu adụ na egwu otu emere a na-akpọ ọlarịpụtụ. O wee sị ebe nwoke emeketela ụmụaka ahụ egwu ewelala na abụọ wee dudo nna badị na-asụ ọsọ alụ niile wee gbowelu nwoke ọkụ. Nwoke wee nọ n'ebe ebe ọ nọ wee na-ada ụmụ m ibe amala unu na ibe amala unu maka ndị mara egwu a. So mụ onwe m abịago bịakwa anya n'obodo wee gachọpụta n'obodo dị mma. Onye gbakọ uti ya rarụ naanị, mana onye tọọ uti ya nke ọma ya rarụ n'ute. Ya bụ achọrọ m iji ohere a wee kene unu, a sị na ọ ga-adịrị unu mma. Anyị nwa bụ ndị bịara abịa obi anyị bịalụ malụ mma, mana mgbe anyị ga-ana aga amanarị anya unu fụkwana anyị a na-atụfulu ego n'ịntanetị were nne anakatazi anyị were aka anyị chọrọ unu bịa bịa. Anyị nabakwa ihe ọma dị iche ga-ekwudokwa unu. Ihe eji agwa onye jebiri ije ruo ụlọ bụ na ijekata ije ruo ụlọ ịzọ ụkwụ na be ụlọ ndị ichie amakwala gị. Ịnọtọkwa aka n'ọlụ bekee ndị ichie bụ na-echefu ogo a na-agụ ego na ndị ọ nwụrụ anwụ ọ nwụrụ anwụ. Maka o nwere ya dịkwa ndụ na-abịa iruo n'ala mmụọ irukwe na ndị ichie a na-agụ ya n'ọnwụgo. Maka na ọtụrụ ọjị ọtụrụ mmanya ọkpụrụ nni onwere ibe o mere ndị ichie. Ọrụ onye mere ibe okene, onye ọ na-emere ọ na-ekene. It's alright. Mụ onwe mbụ nna to the family doctor alaba. Nwoke na-abata n'oge na biya mara na ego ya shọtụrụ ashọtụ. Ijide ego ijide nkwagharị. Ụfọdụ ụmụ nwaanyị ara amakwu mgbe di ha nwee nsogbu. Nwoke dị gị bido bataba n'oge mara na ego ya shọtụọla. Maka nwoke ọ dị n'aka na-enwe ebe a na-eje gọọ
dị ndụ eme mmanwụ adịghị ndụ mmanwụ ala ya bụ n'ụbọchị nke taata nọmba 1 adị so happy ịfụ n'anya maka na mmekọrịta arụ bụ ụtọ nwanne onye ọbụla macha afa nne ya ma ọ mee bụ respect and ọzọ bụ na nwunye gị nyụọ ahụrụ imepe ọnụ ukwu nwaanyị na-enyere arụ na-esi ike kama ile elegharị anya ya ekwukwe n'okwu anyị nwebụ ndị ọ dị n'ọnụ onwe onye ụrụ ala ozugbo mụ nwa ghara nji ahụrụ nke nyụọ ya ozugbo ahụ ya bụ ya anyị na-anyụ anya na-anyụ a na-anyụkọsị onye mgbo achọzi kọmplen na kọmplen kọba ya ọnụ maka na nwoke na-aṅụrị mmanya na arụ nwoke ara last arụ nwoke anaghị akarị mbụ ọ gwụla adị ohe si ọ ka ọ na-esi isi ọrụ bịa mana aha arụ nwaanyị bụ ibe na-esi maka ọ na-agba ọtọ abọgọ ọta waka trakwuo bọs tụkwasị n'elu ya were isi elu were chawa ma mechiele ya ọrụ ada arụ nwaanyị ara adapụ arụ nwaanyị na-eku ka briz o kuzie na palọ nwoke agbagharịba nwere na-esi ebe a nwere na-esi ebe a nna anyị mekwara tụfubere ihe ego ọrụ otu ego anaghị obodo ọ bụrụ nnukwu ego anụ m na ego obodo ala na-esi ewu kwa nke onye na-eme oke nwa gụ na ndị mesịrị nke ewu nna ahụ ọ bụrụ na o sere ya ewu anyị panye egoro ego maji ya ya ọ bụrụ ego esere ewu nwunye gị bịa nyụ ahụrụ ahụ nwa ọrụ ị ga-eji wee bụba mba ị ga-emezi ya nakata eji nwaanyị gịnị na-esi ya ebe ọmụkwa m ihe ọ bụ ịnwere m debere ogwu oke ma anụ m ogwu n'oke ọ meghụrụ oke nwere na agharala gị ahụrụ ahụ onye esirizi gị ebe ahụ adịjọta na nwunye gị anyụ arụ ịzọta na nwunye gị anyụ arụ o nwere ka ọ dị maka iyi nke a biko na achọrọ m iji ohere a first one ọkata South Africa nwasị ya nwoke nwa fonu gị ọnyụọla ọkasịmekọnụju ego nke ọka ha si eri ego ya sị na mma na onwukwe South ahụ because ana m alike ịnọ side ego dị I love money more than my wife fonu m kwesịrị inwe paswọdụ mụ na nwunye ma ọ na-atọ ụtọ otu a gị na nwunye gotọba ụtọ too much na onwe problem too much ọ gịnị ha na-akata ese 1 month atọ ụtọ 1 year first one ogunu si eri ego nwa na travel biko ndị be anyị ala South Africa ebe a ka m bisi ama na ogunu si enye ego ana m alakwa biko ejigo m anya fụ na ndị na-ebe arụ ụdị ha ndị a na-agbanata ara abịa ụdọ gbaka onye a na-atara anyị kwa na onye ohi were ahụ ọ gbara ya ịra nwakwanụ o nwere ihe ka ọ kpọrọ na agbụ ya na vidio kọlụ tata ọgwụ ya oke ọ mụrụ ga-eme vidio bret ikwo ngwụ ime gịnị ịṅa ntị nọ ya bụ ụtọ tanship biko onye mama ya nwụrụ biko adị very sorry n'ọnwụ mmanya 80 something years ọ gbaligo onye ruru 85 years nwụrụ na ejiri ọkụ mmụọ enwere na o jiri aka ya kwado ya o ji 15 years kwado ọkụ mmụọ na ihe edere bụ 70 ka ọ na ọ bụla ya so onye dịkwa na 70 ekwesịghị ịpụ na arụ ala niile a na-arụ arụ ọ baghị uru ọzọ bụ ịchọba ịra nwaanyị werekwa strength gị jee raba nwaanyị itikwe n'ọgwụ iti ya ọgwụ ị gaghị amazi mgbe ike Chineke nyere gị gwụ a na-elele m anya n'obodo ofu na ihe echobechara n'obodo dị egwu ama mere oke nwaanyị alakwana ya oke nwa ta nwa ya alata ije anyị alapụ anyị na ụlọ anọ n'onwe iwe na-eme monkey goes by gang ihe a ji wee bịaba biko o nwere mgbe anyị bịachara dabịa na biko onye mama ya nwụrụ anyị dị very sorry ka ị kasie then ndị ga-enyekwa ya aka to make sure na mere beri ya mmụọ ofuma unu agbalịkwarị olu n'ụkwa ike unu mepụtala ya ka obi dịkwa n'ezinụlọ mma mgbe a ga-akwa ozu anyị nyere Chineke bụ ihe mgbasa anya ama ndị a ihe esomokwu ama ndị a ọ bụrụ na ọ kwacha amami ya ọ ga-akpata ihe akụ ihe enwe maka na ọ bụ mgbe ya nwa ga-akwa nne ya na ọ bụrụ nne ya ga-akwa ya ihe ọma dị iche iche nne gị ga-emepere gị ụzọ ọ bụrụ na mere ebe na-esi ike ọ ga-eme ka ọ dị mfe maka na ya bụ ihe a na-amụrụ nwa bụ o ruo mgbe ụla nka ka afọ onye kọvara onye afọ akwa ka mmadụ danara ka ofeke igwe nọkwa ya maka iyi nke a ihe m na-ekene ụnụ bụ maka mmanya na ego unu bịara bịa anyị
ka anyị na oke nwa kpatụzie anya na mụ na ya anyị achọba n'ụlọ anyị ji nwa achọba ụlọ South Africa tụrụ aka ma ọ bụ nke otu a ịghọtago anyị mepụrụ anyị ga-eji ụkwụ ya ala nga ala debere amarala ebe a ka ala debere onye nwerịrị ka a ga-esi ala ma ya bụ na ana mana alela m anya ụdị ihe ube unu ji atọ ọka nwanne m oche mpụta ọkarịrị ile anya ebe ihe nwa na-ayọ ile n'ihu nnọkọta ome n'obi puku kposi oke nwa ya alakwa ihe ya agwa m onye ọbụla ụgbọ arụ dị gị mma kaba arụ yi akwa fitiri gị mgbe ị dị fit rie nne goro gị mgbe enyebeghị doctor's report then nyụọ mgbe ọ ka na-agba ọpụta ọ gara ibughị anya ajụ maka na tansha kọl ịnyụọ ikubie and ịma na ịla anyụ nwa ga na-eme ka postrate na-adị low ọbụzikwa na-esi na ịda anyụ kịta ka mara ma ya anyụ na nka ke alaba anyụ atachibe anya ọ dịka ọ na-emechi gị anya ọhụkwa ezigbo ibe. At times you think you are coming, you don't know you are going. So, as we go over the push it, Magarale from my hand over there, Funi Bekali. When I even a Mokuze Ben so Naya ni Huru, Naya na Zuru. And you make a man who I slim, I every nego. See the women and the Nukua who go John Maton or Royal Bassa. I could maybe there, out of 40, so what is 45, so I got it, so I'm 50, so I'm with you. What get out of that's what we and do the worries. And the day I'm through over that, don't over us again, sorry, you go up time. So after Muncano, soon or the Ayala. When I can end up with you, fucking work by a lot and work at Asurumba. Another young one I got to work out, another young one Bogobia, no man, Japapello to shame when he. What I'm gathering to you, Mofaro Nido. Oh, Obrona meme munia de mawambo. Obronia kato kwa sami alelo ne brono mokolaka. De ba yo le mokolaka. Ya me. Chete Igbo kwenu. Bobra mfuro ndi Igbo, oguwa nka mkwu okwu. Mana duto no nwere ihe aji bia. Egburu olori oge so olori ọkụ. Maka na Igbo nwere isi. Ihe a bụ ihe ada akụziri mmadụ akụziri. Papa ga-akụziri mma ga-akụziri mma ya manye. Ụmụ pastọ makwa anyị ya ihe a bụkwa ihe a chụrụ Reverend Fada na ya ma still anyị na ya ka na-azọ ya mana asị na aka na mmadụ azụ anụ mana aka na mmadụ azụzụkwa arụ n'igbe azụ a. Alright, thank you very much. I got to take time on because you guys for conference calls on ebe anyị nọ mana on Saturday anyị ga nọ na hotel this my oga ọ ya mere ka anyị bịa. On Saturday, I go with full time show. Onye chọrọ eshi ọchị, onye chọkwara dị happy. Onye ahụ ga-agbadata.